Oh yeah, ladies and gentlemen, this is Ejiamatu Onye-egwu, I dedicate this song to Egbe one and Egbe. Happy birthday to you, my brother. I wish you long life and prosperity. Ojivise Mogo. Ejiamatu Ebidigegwu Onuwama Oluchukwu kanyi na lo Oloma keji malanya malu n'obodo Ife chizila ike na-eme na anyị na-eme anyị ji egwu eme na nne mụrụ nwa ọchọsi afọ ga-agbanwe ya ọ bụrụ tochu ịmakwa na ụbọchị amụrụ dike na mba damụlụ ibe ya odogwu na akali odogwu n'ụwa odogwu emere ife ojii bụrụ odogwu nwanyị ama ya mma onye ka anyị jiji maka ya wee bịa onye ọma Tochukwu John Bosco Egbe n'Ugbenu ọka n'otu ka isi bịa oyima Egbe odogwu ọrụ obodo Kilibe na-amụgo ọnụ maka mma ọ na-akpọtụ obodo Kilibe nwa Chimeleze Egbe onye nwere ife n'ụwa dodo obodo Kilibe nwa Chimeleze Egbe haba ije ebe a na-agba n'anyanwụ nke izizi na Dubai aka na-atụ ibu importer and exporter human hair na Dubai ka isi eje jivise mogo n'ịdị mma ịchọla igo ana maọbụ property osogodi ebulu ụlọ kpọtụla egbe n'oge azaghị aza kọntaktị nji mmalụ obodo mmalụ kọntaktị mụ na Dubai egbe na-agba n'anyanwụ n'ihi adịlịlị egbe happy birthday to you na tata na amụgo nwoke nwa ọkwa ịnụrụ ya bụ 2nd of April ụbọchị amụlụ odogwu April afọ Kings and Queens many more years to you egbe na nna agba gị n'anyanwụ ọyịmụ ife menaghị ezi oyi Ejiamatu na-ekene yi n'egwu afọ nduka mụ na amalụyi na ọ ga-adịlị yi na mma ijebe ọ ga n'iru egbe na-agba n'anyanwụ mkpụrụ agịlịga na-ana n'iyi na nkịtị na-abụọ egbe na-agba n'anyanwụ odogwu na-afọlụ mbụrụ n'ụba oke nwa na Dubai n'ihi adịlịlị egbe Ejiamatu ebulu igbawe n'abalị egbe mụ na ndị egwu m sokwa na ka ọ duzie oge ọzọ na anyị ga-anọli kenelu ụmụ ndị oyi gị ndị gị na-afọ na-emekọ biznes